ọkwa mụ na Chineke ụwa. Onyere m ka anyị ji aga, ọkwa mụ na gị so aga ụwa. Chere na ọ banyela n'ebe anyị achọghị. Ya bụ egwu nke ọzọ ka anyị ji wee nabata gị n'ụbọchị taa bụ Wednesday, ahịa Nkwọ. N'aha onye nwe ụwa niile, n'ezie ọ bụ anyị na chi so aga. Eji m n'aka na ọ bụ gị na Chukwu so aga n'ezie. Ọ bụ n'Igbo Dream Television IDT n'ahịa ịchafụ ka anyị si wee bịa n'ụbọchị taa ime gị obi ụtọ n'oge nnọkọrịta anyị na gị n'oge gwam gwam gwam. Abụ m Nwaada Chinyere Excel. Ngwa kpụdebe igwe okwu gị nso ka anyị nọkọrịta n'ụbọchị taa. Ọ bụkwa nnukwu ihe mwute wee nye ụlọ ọrụ anyị na gwam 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 anyị na-eme na-aba iju na ajụjụ ụnụ anaghị asa anyị ya. Ọ dịkwanụ mma maka na ọkwanụ unu mee ihe anyị yọrọ ụnụ, anyị wee mara na ihe anyị na-eme na-adị ụnụ mma. Maka na ọkwa aka nri kwa aka ekpe kwa aka nri. Otu a ka ọ dị, o wee bụrụ na ndụ na-atọ ụtọ. Ọ bụrụ na ụnụ zaa anyị ajụjụ anyị jụrụ, anyị wee mara n'ezie na ụnụ na-akwado anyị ka anyị gaa n'iru. Nsogbu adịrọ, ka anyị nye ụsa ya bụ ajụjụ nke anyị jụrụ n'izu gara aga. Ihe rụrụ ụlọ n'elu ma biri n'ime ala, ụsa ya bụ ji. N'aka nke ọzọ, nwa agbọghọ toro ogologo na agbọghọbịa pee mpe na agadi bụ kandụl. Ya kandụl a mụ na gị ji ekpe ekpere. Ya bụ ụsa ajụjụ nke anyị jụrụ n'izu gara aga. Na-egbughị oge ka anyị gbapụ ọsọ na nnọkọ nke anyị na gị n'ụbọchị taa. Eji m n'aka na ichetara otu anyị si eme ya. Na gwam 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 nke ụbọchị taa, anyị ji 6 wee bịa. Anyị ga-enye gị ụsa 4, inye anyị ụsa 2 ndị nke fọrọ afọ. O wee bụrụ na ọ na-aga, ka anyị gbapụ ya ọsọ. Gwam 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 gwam, ihe dịbe nne gị ọ naghị ama ebu, ọ naghị ere ure. Ụsa, nnu. Gwam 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 gwam, ihe nwere ụkwụ 4 mana ọ naghị aga ije. Ụsa, oche. Gwam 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 gwam, ihe a nụrụ ka e gburu mana anụghị ka ọ dara. Ụsa, igu nkwụ. Nke ikpeazụ n'aka nke anyị, o wee fọ nke gị. Gwam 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 gwam, ozu n'ire onwe ya. Ụsa, ụkwara. Ya bụ nke anyị agwụ. Anyị abịa na nke gị. Ama m na ịdịgo njikere inye anyị ụsa ya. Gwam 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 gwam, nwoke ọcha na-ama ụra n'ahịa. Nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ọzọkwa, gwam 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 gwam, nwa mara mma mana anaghị eku ya n'ahụ. Nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ya bụ ebe a ka anyị na-eweta gwam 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 nke ụbọchị taa na njedebe. Chebiri anyị n'izu ọzọ etu oge a ka anyị na gị nọkọrịtakwa na ya bụ gwam gwam gwam. Ọ bụrụ na ihe anyị na-eme na-adị gị mma, tụsaa n'ozi banyere ụlọ ọrụ anyị ka ụmụ anyị na ọtụtụ ndị Igbo n'ebe dị iche iche si n'ụzọ dị otu a wee na-amata nke na-eme n'obodo anyị n'asụsụ anyị, ọ kachasị na gwam gwam gwam, maka na ọtụtụ n'ime ụmụ anyị amaghị maka ya. Ka ha si n'ụzọ dị otu a mụta ya, maka na ọ bụ ngalaba asụsụ anyị. Ọ bụ na Igbo Dream Television IDT n'ahịa ịchafụ ka anyị si ezitere gị ozi. Igbo Dream Television so na ị ga-adị na ị gaghị anwụchu. Nwaada Chinyere Excel sị gị ka emesịa.